ndewonu ndị Igbo mụrụ m ekelekwa m unu kelechi unu ike. Anyị abịakwa ọzọ n'ihe mmemme ahụ anyị bidoro anyị na-akpọ icheku unu maka anyị si eme ya icheku, ebe anyị na-akpa ihe gbasara anyị, ihe na-emetụta aka na-arụtụ aka n'ala Igbo maka o si emetụ anyị. Abụ m nwa dị ọra mma. N'ichekwu nke taa o nwere obere ihe nsị ka anyị tinye uche wee chemie ya wee kpakọrịta ya wee kwuo ya, maka na ụfọdụ oge ọ dị afịa arụ ofebakwa arụ. Ndị be anyị na-asị na ekwu ihe ekwu mere ọnụ, mana oge ụfọdụ dịka ikwu okwu anụ ọ na-atụba anyị ụjọ, anyị ga na-ahụ ihe na-emebi anyị emechisi ọnụ, ọkacha ndị ntorobịa, maka na nke a bụ ihe na-emetụ ndụ ndị ntorobịa nke ukwuu. O kwesịrị ka onye ọbụla tinye ya uche. Isiokwu anyị nke taa bụ ịlụ nwaanyị. Asịrị m nọọ ịlụ nwaanyị, ha ga-azụkwa na Amarachi abịakwa ọzọ. Abịakwa m ọzọ ka m si abịa. Asịkwa m ka m kwuo maka na ọtụtụ oge ihe na-ahụgasị n'ala Igbo obere ihe ma akpọba omenala anyị, omenala anyị, ọ ka anyị si eme ya, ka anyị si eme ya. Biko nuo ndị ichie, ndị mụrụ m, ndị nne na nna, ndị nwe obodo, ndị na-achị obodo, ndị igwe na ndị nze na ọzọ na ihe ndị ọzọ niile, ka m jụkwa unu ka anyị si alụ nwaanyị nke taa. Ọ bụ ka unu siri nụọ nke unu zaa na ajụjụ a, maka na ikwu asị gị na omenala anyị kịta a na-ahụzụ rọdụ nke ndị bekee na-akpọ rọdụ, a na-ahụzụ zinc, a na-ahụzụ simenti n'ime ihe eji alụ nwaanyị. Kedu ka ihe nna niile esi wee gbasara omenala anyị? Mana okwu asị na omenala anyị, ọkwa na ige ntị ọtụtụ ụmụ nwoke ka ha si ekwu ya bụ ka ha gaa goro nwaanyị ka ha gaa goro nwaanyị, maka na ọgụgụ ka ọ bụzi ọgụgụ ka ọ bụzi iru elu nwaanyị nwoke. Ka ngwa na ihe a na-eme anyị, ihe ọ na-eme anyị bụ na ọ na-eme ụmụ agbọghọ anaghị elezi anya, ndị hụrụ onwe ha n'anya anaghị elezi anya wee luo onwe ha. Nwoke hụrụ nwaanyị n'anya na nwaanyị hụrụ nwoke na ya anaghị anụzi. Maka gịnị? N'ụfọdụ oge na onye nke ahụ ị hụrụ n'anya aka esighị ike otu kwesịrị, ọ ga-abụ ịkpọtara ya ndụ bụ unu asị gị aha ị mere nke ọma, ọ ihe anyị ji wee zụọ ọrụ gị. Ibe ya na-ele ya na nke ọ ga-abụ anyị kpọbata ya n'ezinụlọ anyị ozugbo asị nwa m na ị mara ihe, mgbe m bụ gị n'afọ ka m mara na ị mara ihe. Nna gị asị gị n'afọ nwa eruta nna ya, n'otu a ka esi eme ya. Ya bụ na ị ga-akpọta onye nnukwu ụzọ gị na-emekwa nke ụmụ nwoke. Ndị ụmụ nwoke anaghị anụzi nwaanyị chachari ha ruo afọ 50. Maka gịnị? Ọ ga-asị gị na ihe ịjụọ ya, ọsị gị bịa dị anya gba aka alụ nwaanyị. Oge mgbe gboo nọ na-abụ nwoke hụ nwaanyị si na ya chọrọ ịlụ ya, ọgwa ndị be ha akwado ya, duga ya ebe ahụ, gwa ya ka esi eme ya, jụkwa ya ma ị ga-enyekwa nwaanyị nri. Ọkwa mgbe ahụ, maka na mgbe ahụ na ọ fịara arụ ifu nwaanyị na-arụ ọrụ. Mana nke taa ọ na-abụ nwoke bịa na nne na nna bịa, ha zụọ nwa ha nwaanyị nke ọma, nwaanyị a na-akpata ego, nwoke a na-akpata ego. Kedụzi ihe bụ na a ga na-ajụ nwoke ị ga-emenwu nke ị ga-emenwukwa nke ọzọ, wee bụrụ akwụkwọ a na-agwa gị ihe a nke ndị bekee na-akpọ list. Ebute ya kịta a na-emezi ya, emecha ya, ọ bụrụ ndị bekee akpọ ya n'ọspira bandị, ya emecha ya machie ya ọ dịrị ka akwụkwọ, ya otu a na-evu akwụkwọ nsọ, otu a ka a ga-evuri ya, na-agụ ya na-agụcha a na-abụ evunye ya nwoke. Ọ ga-eji ihe dịka ọnwa 3 wee gụọ ya, ọ gụchazi ya wee nye ọkwa wee ṅụọ mmiri n'omie ya, mara ma ọ ga-emenwu ihe dị na ya. Ndị Igbo ọ bụ ka anyị si alụ nwaanyị. Kedu ka o si bụrụ omenala anyị? M ga-egosi ilu ihe ahụ na-ekwu obere ka anyị hụtụ. Ọ dịkwa mma na anyị chemiri ihe a ka anyị mara mgbe anyị bidoro wee were egbe na-agba onwe anyị n'ụkwụ. Maka na ọ bụ na anyị emeghị ya ọ bụ na anyị emeghị ya, ọkwa anyị nọrọ ebe ya na-eti mkpu, ndị ọzọ na-alụ nwaanyị na-enwe ezinụlọ. Nekwa ka anyị wụsachara, nekwu ya ka anyị na ebe a, ụmụ nwoke anaghị anụzi, ụmụ nwaanyị anaghị anụzi, maka na nke hụrụ ahụ aka esighị ike. Nwoke aka esibeghị ike, ọ ga-eji lụọ ụdịrị nwaanyị ahụ achọ. Ndị Igbo biko ka m gosi unu ya, ngụtụrụ na obere ihe anyị na-ekwu maka ya. M ga-agwụ ya ka esi dee ya, biko gbagharụnụ. Nke a wee si ịkwụ aka n'ụzọ item first movement, ya bụ ije mbụ. 1 carton of star, 1501 hot and carton of malt, 1 jar of mmanya ngwọ, ya bụ 6,700, nakwa ego ọzọ a ga-atụkwasị n'elu ya bụ 2,000 naira. Ije nke abụọ second movement maka ụmụ nwoke for men. 1 carton of Gouda, 1 carton of star, 2 carton of malt, 1 1501 hot, 1 jar of mmanya ngwọ,
nya na 5,000 na ga-atụkwasị ya. For women, nya bụ iji abụọ nke ụmụ nwanyị. 1 carton of malt, 1 jar of mmanya ngwọ, then cash of 5,000 naira. Total amount o abụrụkwa maka ihe ndị a niile 36,500. Collection of list nya bụ ego eji eworu ihe niile a ga-eji wee amakwa m list a. 1 carton of Star and Golda, 1 carton of medium stout, 1 carton of Maltina, 1 bottle of Saint Remy, 2 jar of palm wine, 5,000 naira. Mmanya ajụjụ nke ọzọ, a jar of palm wine, a bottle of whiskey, a complete chieftaincy attire, onya, 3 carton of beer, 5,000 naira n'enu ya. Mmanya ajụjụ nke ụmụnna, 2 jar of palm wine, 1 bottle of Seaman's Schnapp, 4 carton of Star beer, 2 crate of stout, 1,000 naira. Mmanya ajụjụ ụmụnna nke ọzọ as the same, ya bụ otu esi gụọ ya na mbụ. Ego ihu 5,000 naira. Mmanya ihu 4 jar of palm wine, 4 carton of Star beer, 1 star of Maltina, 1 crate of stout, 1 bottle of Seaman's Schnapp, 1,000 naira. Anyị jebe na ọzọ nwere nke m chọrọ ịrụtụ aka. Ka anyị gbada. Traditional chief nke a ga-enye ndị eze. A ga-enye ha nke ha ihe ha ga-eyi ụbọchị ahụ. The village youth list nke a ga-enye ndị ntorobịa ihe ha chọrọ maka na mmadụ chọrọ ịnụ nwaanyị, a ga-enyekwa ha nke ha. Nke ụmụada ha dụkwa ebe a ga-enye ha ya. Nya bụ abịaza na nke a kpọrọ bride price ego isi. Group 1 elementary 1 to 6 40,000. RSA VTC domestic science 60,000. Ebe ọ gụdobere n'akwụkwọ ka na-ekwu okwu ya. Group 3 SSCE, NECO, NAPTEP na ndị otu ya, TC, City Guide na 100,000 naira. Group 4 ya bụ graduate 200,000 naira. Postgraduate and above 200,000 naira and above. Ọka fọkwara. Marriage bylaws for women. Mam nke bụ nke ahụ. Mmanya ajụjụ nne. Hai! Ya bụ ego nke nne. Ọ dịkwa. Sno ntapụ ọnụ. Ya, ntapụ ọnụ eji eri nri ka nke ahụ nwunye enweghị m. Ọ dịkwa ebe a. Ego nya a ga-agụchadị ihe a taa ọ baghị uru. Ihe na-ekwuru ihe a bụ biko ndị Igbo. Kedu ka ihe a niile ngụrụ si bụrụ omenala anyị? Anya m nji eyi eru. Ọkwa nọ nwayọ. Ọ bụrụ ndị bekee ma ọgụgụ ka m ga-akwa ya. Anya ka nji eyi eru ya maka na ihe a eyighị omenala anyị. Elementary 6 na WAEC na graduate na postgraduate. Ka anyị chọmikwa na ihe a. Kwụsị na ọsịsọ. Ka anyị na-eme na ya n'ime ihe a wee mara ihe anyị na-eme onwe anyị. Ekwuchekwa m ya. Ndị Igbo, kedu mgbe omenala anyị bidoro wee ruo ihe a niile? Kịta a na-edezi ego eji alụ onye gụrụ akwụkwọ na onye agụghị akwụkwọ. Ọ bụkwa na ị gụrụ akwụkwọ, ele ya ma ị kwụsịrị na praịmarị ka ọ bụ na ị kwụsịrị na sekọndịrị. Ka ị gara uri na mahadum, ego gị wee dị iche. Biko kedu ka nke a si wee gbasara omenala Igbo? Ndị Igbo a na-agụkiri mahadum na praịmarị na sekọndịrị mgbe gboo, o wee bụzarị nke kịta. N'ọzọ abịa sị gị because ọ graduate na ọ gụchara mahadum, ego ya ga-adị iche. Biko ndị nne na nna, ihe na-ewe m iwe bụ na ndị ntorobịa na-agba nkịtị. Ihe a na-emetụta anyị. Ịga n'ebe a na-aṅụ mmanya, ndị ụmụ nwoke na-ekwu ya. Ịga n'ụlọ akwụkwọ ụmụ nwaanyị na-akpa ya, mana onwe ha onye na-ekwu okwu. Ọ dị mma na ndị ntorobịa biniri wee gwa ndị ji obodo n'ihe adịghị maka echemie. Ndị na-achị obodo anyị biko na-emi anyị n'anya n'ihe a. Ọha na eze ana m akpọkụrụ unu etinye na nke anyị.
biko na ọha na eze ana m akpọkụrụ unu ndị isi obodo niile ka anyị na-emie n'anya nyomie anya n'ihe gbasara ịlụ nwaanyị maka na ọ na-enye nsogbu. Ọ bụrụ na ịmaghị ma ọ na-enye nsogbu ma jee jụọ ndị ntorobịa, jụọ ụmụ nwoke, jụọ ụmụ nwaanyị ka ị mara ka o si emetụta ha. Ọ kakwa mma na anyị nyomiri ya ka anyị ghara iji aka anyị wee na-akọbụ nwa ya ọnya. Ndewonu.